this December, our anniversary day, it will be the Echo FM Married and Smingle Show. Venue, Benchmark Hotel at number 12 Oduobi Crescent, Ikenegbu, Owerri. Time, 1 p.m. Ticket amount for singles, 3,000 naira. Ticket amount for couples, 7,000 naira. You can purchase your tickets at Echo FM located at the King Square, number 4 Ajoko Street of Redrow Road, Owerri, or pay into the company account, which is 1898340588. 1898340588. 1898340588. Bank Access Bank. Account name, The King Holistic Communications Network Limited. Share your receipt on our WhatsApp number 0707 491 3438. 0707 491 3438. 0707 491 3438. Don't miss out on the fun. See you there. Echo FM. Echo FM 107, the fresh news people. O kwuru onye kwesịrị na ebe ahụ maka na ọ bụ anya na-ele zamzam ka eji elokwu na-aga wam. Ị chọrọ ime ihe na-akpọtụ n'obodo anyị abụ Naijiria? Onye kwuru nke o kwuru na onye mere nke o mere. Mgbanwanna jiri nnọọ nwayọ sonyere Uchenna Clever ọnụ nwa gara ma ya zụziri nke ọma na nwaada nwoke ọcha Clara onye eze mkpọga n'ihe omume nzukọ ume Igbo na Echo 100.7 ma o jiri ala nkeji 30 gata elekere 7 nke ụtụtụ site n'ụbọchị Mọnde ruo ụbọchị Fraịde ọbụla ka ha nwee ike gbazie gị o siri mee. Ịchọ ịma ihe na-eme n'obodo anyị abụ Naijiria, agala na nke ịma sonyere ihe omume abụ nzukọ ume Igbo na Echo 100.7 ka ị nwee ike nụrụ ka kpọrọkpọtọ si gbazia n'ihu enyi. Ngwa jezie gwa ndị ya adịghị. Echo FM. Echo FM 107, the fresh news people. Geru atọ ntị n'ala nụrụ ikoro ndanda ebe achakachakwanụ mma ekwu abịagba ma ihe riri n'ikpeazụ wo gerenụ ya nnọọ anyị gbamara m Igbo m ji aba na Igbo m ji eme ọnụ bụ akụkọ ndị ahụ bịara ahịa na ụfọdụ akpụkpọ akụkọ dịgasị iche iche bụ ndị nke bịara ahịa n'ụbọchị taa bụ Fraịde bụ abalị 12 nke ọnwa 12 afọ 2025 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ Orie. N'ụtụtụ taa ndị unu ga-anụ olu ha bụ mụnwa n'onwe m Uchenna Clever ọnụọha nwa gara mmanya zụziri nke ọma baba nkịtị n'onwe ya nwoke na-agba mbọ ka ike kwere ya mana nwaada nwoke ọcha Clara anaghị ekwete na ana m agba mbọ odogbo nwa mame ya Kaisedo ndị Echo FM. Clara, good morning. Uche, good morning. Ịsaala chi ifeola chi oyi ọtọrọ gị taa ka ọ hit mere gị kedu nke ọwụ? Heat was much, Uche. Yeah. Heat be a mem, you know? Mem sinisi everywhere, you know? Child. You know? Oh, gazuru gị ahụ. Yeah, you know. So sorry. Oh, whatever. Iji kpacha jam bịa this morning. Uche, biko ị ga-agbalị ka ịzụtara m fan, please, or AC.
Biko, any the heat is much. You know, I try my heat rush in me. Aga m azụtara gị fan n'elu charger ma etofuru. N'elu charger buy AC for me, not even fan. Buy AC for me. Please. Okay, nzụtara gị AC. Yeah. You want a new AC? Yes. Biko, please. Yeah. Maybe please. Adiega. Ebere ya. Mgbakele ọha na-eze. Igbo ndị ọma Igbo dị sam na Bola Chinete lolo otu unu mere eji m aka na arụsiri n'ike asị m ya gaziere nọ ndewo. Uche lay your charger take. Lay Igbo ma mụrụ m lekwe ya lay your charger. This is not my charger. Uche ihe charger mmiri biko take your charger. I cannot collect this rubbish. Enwe m ike collect this rubbish. Don't block my view. Ịma block ọ me charger. Ihe awụghị my charger. Enwe m ike iwere second hand charger. This is not my charger. Look at Uche. Kedu ka ihe a si bụrụ ihe ọ na-acha mmiri mmiri? Ihe na-acha mmiri mmiri. Ndị na-ele anyị n'ihe onyonyo Facebook. Ihe ọ na-acha ihe ọwụ black charger. Ọwụ ihe awụghị black charger. Ihe awụ isi ya ahụ ya na-acha mmiri mmiri. This is not my charger. Uche, this is your charger. Don't disturb me. Ihe awụghị my charger. Ihe awụghị my charger. I'm giving you charger, Uche. Gị na-akọ. Were ihe atụfuo. In fact, i were ya bịa close to me. Na were atụfuo. No problem. Gị hụ ka m ga-esi tụrụ ya otu a. Thank you. Tụga ya wedara. Ure, shebi dey here. Nonsense and ingredients. No problem. Go and look for my charger. And you know, this is the second time I'm giving him charger. See, I don't show everybody. Yeah, I want my charger. I know my charger. My charger knows me. I'm charger jikwa na n'olu mama nakwa n'olu charger me mbo na-ete nwe. Ihe charger mmiri. Gịnị charger mmiri? Okay. I know why. Were charger mixture. Charger mixture butere m. Isi charger ọ na-acha black. You know, cord na-acha white, charger na-acha black. Na so my charger dey. And this is na original no be say na fake. Original. Kedu ka o si bụrụ original? Okay, thank you. Aga weta ha nke ọzọ. Okay, madu nke we ya. Onye dị ka ị ga ị na-awọrị ife edola. Gị na ndị gị na ha na-arụkọ agala ha ga weta ha gị ịma charger. You know this charger? Aga were charger Peter wetere gị. Abeg. I'm jokwa charger m. I know my charger knows me. Nye ndị na-amaghị, my charger na chaka color akpa ma. Ozi mmiri. Ọ na-acha ka osimiri. Ọ na-acha ka. Yes. Osimiri a na-acha ka osimiri. Dịka akwa. Bọrọ ya. Kọdụ Igbo mọrọ nze ma ọzọ n'ụtụtụ anyị ga-elebanye anya bụ isiokwu ya gbadoro ụkwụ na mkpamkpa ndị na-achara ma na-ere akụkụ ahụ mmadụ. Organ harvesters na-akpa na steeti Imo. Nye ndị na-amaghị nke a bụ okwu akpụ n'ọnụ ugbu a na steeti Imo. Organ harvesters asịkwala organ harvesters asị ya bụ ihe na-eke achịcha wetin n'ogo ejula ha na steeti Imo ya mmiri ga-agbado anya ya bụrụ na ị nọ na social media eji m n'aka na o nwere ka isi hụ ihe onyonyo vidio na-agazi ọdọ nzirịta ozi social media ọkacha na ndị nọ na Facebook bụ ebe a nọ na-egosi ka gọọmenti steeti Imo si lee ụlọ otu onye ọwa a na-ebo ebubo na ọ ganyere aka na ịchara na ire akụkụ ahụ mmadụ kụrụ ụlọ ya otu agbirigide ma nọrọ na akụtụrụ ụlọ ya abụọ. If you see fine house where this man be. Akụrụ ụlọ ya gbirigide ma otu akụtuo ya nwa na onwe ya agbafuo. I declare ya wanted. Ya nwa na onwe ya agbafuo. In case gị nwe ya. A na-ebo gị ebubo gị gbafuo. Ya bụrụ na ọwa ihe i mere gị pụtanụ. Thank you. You be bold. Gị pụta bịa zara ọnụ gị si mba o isela ya o ọwa ihe mere o gị gbawa ọsọ. Ị maghị na onye gbara ọsọ ọwa ihe o mere. Yeah. You know? That means ihe o mere. Otu aklara nwoke ọcha dị ugbu a. That means for instance, just wait. Maasị ya, give me my charger. Give me my charger. Ya amalite na ịga agọ. Se nwee charger m oji. O nwee charger m oji. O mechara kwuo na ọ bịara bịa were charger ahụ tinye na akpa m n'ụbọchị Sunday. Na Sunday na my brother match with our fans. Ya nọrọ na-atahịrị ọ nọtahịrịkịtala ọnụ ahụ. Mana o ruo kwala this morning ya ga were ha kpa charger. Okele kwala bisi meta charger. No, wait, to avoid problems with you because uche inji ga BP. Agara m ụlọ ọgwụ dị that see BP ma rise. Check BP uche. Asi no 200 and. Uche oh ihe ndị na-eme. Okay, asị mụnwa ka ọ sọrọ na ya nọ. Asi na gị nwa. Onwe onye gbara gị sị gị. Onwe onye dị bold sị gị kwụọ ụgwọ gị nwere onwe gị. I have to go to Tesla. To avoid all these things, those embarrassment in the early morning. Nke ba ga with charger. My charger inwe ike ịhụ type ya na Tesla. That is the funny. Oh, ya nwere ihe na-aghọta ya. O charger gị na charger oshimiri a ga-eri gị. Oh, eboro ya.
n'ihi ya bụ okwu ka anyị ga-atụle na ụtụtụ anyị wee na-ajụ gị sị ị nụtụla maka nke a onwena ka isi nụtụ maka ndị organ harvesters na steeti Imo o nwere onye kpọbatara na ụbọchị ụnyaahụ n'ụtụtụ ụbọchị ụnyaahụ na-akọrọ anyị ka esi tọrọ nwanne ya ka nwanne ya sikwa ala na nta ka esi tọrọ nwanne ya ma mụsọ na foto atọrọ na foto ngo nwetara onwe ya na gịnị ngọkpala onye atọrọ na foto nwanne ya na-akọrọ ya ka ha si hụcha ọtụtụ ozu ka ozu ya sara n'ala ndị organ harvesters amami na aghọta anyị wee na-ajụkwa gị sị gịnịkwanụ ka a ga-eme iji kwụsị nke a na steeti Imo ọ dịla too much uche ma a sị na nke a nụrụwo nke ama ọtụtụ ọ sị na nwanne ya gbakpọrọ ya baa ime ọhịa na ozu ndị mmadụ gara ebe n'ime ọhịa ebe ahụ ọ sị iweta ozu mmadụ iweta ozu ndị achala pasị ha ndị dead body na wọta na steeti Imo ndị ahụ onye nke gara apụta ndị ka a na-amakwa na oke ndị a nwụrụ anwụ na ndị ka ha na-ama na ha anwụọna aka na-etukwa ma ọ gịnị na steeti Imo nke a bụ nke anyị na-arịa o na steeti Imo ọ dị ego o wee bụrụ ya ka ọ dị ka anyị gbapụ ya ọsọ jeme nnọọ ka ị nụrụ ka o si wee hịọtụọ na ụfọdụ akwụkwọ akụkọ dịgasị iche iche gezie ntị nwune EFCC ga-echewe ngige ihu n'ụlọ ikpe bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na steeti Nasarawa enweela onye kọmishọna ndị uwe ojii ọhụrụ aha ya bụ CP Umar Ahmed Chuso fubara esiola aka n'ala dee n'ire ịhụ na Tinubu nwetara mmeri na ntuliaka elu afọ 2027 bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na osote gọvanọ steeti Bayelsa bụ Lawrence Ewurojakpo asụọla ike n'ala ya ọka akpa akpụ agbụgbọrọ ya gaa ụlọ ọgwụ Federal Medical Center dị na Yenegua bụ ebe ọ nọ raji egbu ntọrọ atọrọla ụmụ akwụkwọ na steeti Kebbi nakwa na steeti Niger bụ nke na-agbawa obi ka nwunye onye isi ala kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na fubara akwadola Tinubu ịchị ha nke ugbo abụọ ndị uwe ojii steeti Ondo anwụchiela otu nwoke ọwụ dị afọ 22 22 years aha ya bụ Tobi Oluwatoyin na ndị enyi ya maka iji aka ha tọrọ onwe ha ma napụta ndị ezinụlọ ha ego dị otu nde naira na ụma ise bụ 1.5 million naira. Uche ya ka anyị na-ayazi na nke ugbu a ọ dị egwu na nke ikpeazụ a ọtụtụ ndị ịhụ na alụmdi na nwunye mechara tọrọ onwe ya si di ya na akwụọ 5 million which emechara kwụọ mana di ya bịa tresịwa emechazi ya ọrụ na nwunye ya ji aka ya tọrọ onwe ya ọtụtụ ndị ihe uche amazi m ya even ihe a na-atụrụ na-amezie ịmawụzi m onye a ji aka ya tọrọ onwe ya ma ọ bụ na ndị ntọrọ tụrụ onye dịta aka na nwa obere nwa 22 years ịmatara ihe wee tọrọ onwe ya ma shịrị nwa 22 years ya na frens ya abịa konaivo abịa ha bịakọta ọnụ kpebiere onwe ha sị ka a tọrọ onwe ha napụta ndị ezinụlọ ha ego 1.5 million naira. Ọ dị ego ka ọ dị nwaanyị ọma fubara abụrụziela onye na-emere Tinubu campaign ya bụ nwa amadi apụtala na-ekwu na anyị nwa na-atụnyere Tinubu that we should vote for Tinubu. Uche why no go campaign for ọnwa ada ka ọ ga-abịa vote. Ọ dị ego ọ sị Tinubu ka ya nwa gwọrọ ya ndụ Tinubu ka ya nwa maka na ya nwa gwọrọ ya ndụ n'ọkwa ọchịchị ya na if not Tinubu nọgara ya ihe anyị onwe ike ịlọghachita n'ọzọrọ ya ndụ Uche ifizola m ndụ ọnwụ gị ka m ga-elekwasị anya. Ọ dị ego mana ya bụ ihe tọrọ onye ọbụla n'anya all of a sudden fubara atụgharị ya bụrụzie campaign manager onye isi ala Tinubu ka ọ dị n'ụbọchị ụnyaahụ ka akụkọ bịara nnọọ selie bụ akụkọ na-ekwu na osote gọvanọ steeti Bayelsa deputy gọvanọ steeti Bayelsa bụ nwa amadi aha ya bụ Lawrence Ewurojakpo na ọ sụọla ike n'ala ya ọka akpa akpụ agbụgbọrọ ya
gawa ụlọ ọgwụ Federal Medical Center dị na Yenegua bụ ebe a nọkpa ya kokororo nkokororo ma kwupụta ya dịka onye nwụrụ anwụ. Just like that. Just like that. Ọ nọrọ onwe ya eche na ọ wee egwuregwu no. Osote onye governor steeti Bayelsa. No. This can rush him to the hospital. Rush him to the hospital. Eburu nka. Eruola ụlọ ọgwụ chee na ikekwe ọ ka revive ya. Na ọ ka revive ya. Tupu a na-aghọtala ihe na-eme ọ wụọla ọnwụ. Ndọ mkpai. For this December yesterday. Ndọ mkpai. Dịka a bịa mee ka ndị mmadụ mara maka nke a n'ihe onyonyo na ọdọ nzirịta ozi social media. Gị hụ ọtụtụ ndị na-achị ọchị. Can you imagine? Ewe m na-ajụ sị, what is funny? Mmadụ nwụrụ na-achị ọchị. Kedu ihe na-atọ ọchị ya bịara na-akọ na mmadụ siri ike n'ala yọọ ka akpa akpụ nwụọ a na-akọ ya gị na-achị ọchị. Kedu ihe na-atọ gị ọchị ebe ahụ? Kedu ihe dị funny? Kedu ihe dị funny? Asị mmadụ nwụrụ gị na-ajụ eze. You know? Gị na-ewetala fin emoji. Kedu ihe na-atọ ọchị ebe ahụ? Ọ bụrụgodị arị na onye dị otu ahụ mere ihe na-adị ma ị ga-eji achị ya ọchị n'ebe ọ nwụrụ. Ọnwụ gị nwa na onwe gị na-amaghị mgbe ị ga-eji anwụ. For this Nigeria where people just ị hụrụ mkpọkọrọ agwa ụnụ na-akpa ọ dabaghị adaba ma otu mkpọkọrọ agwa ụnụ na-akpa n'ọnọdụ n'ụnụ na kachi cruise n'ọnọdụ na cruise social media abịara na-agwa gị na mmadụ nwụrụ ọ bụghị onye zuru ohi ọ bụghị onye ejidere. O nwere ihe dị iche na ejidere onye organ harvesters egidere onye organ harvesters chekerere mgbagbuo ya achịwa ya ọchị. This one is different. Amami na aghọta. Different ball game. Karịa na mmadụ bịara nwụọ ọnwụ na-amaghị ka o si bịara ya. Gị jawa eze nyewala fin emoji. What is funny? Unu ga-akpachapụ anya na this social media. Unu ga-akpachapụ anya na this social media a na-ekwu okwu ya. Maka na uche hụrụ ihe gbasara ọnwụ. Asawughị inevitable akwa ya. Yes, anaghị agbanahụ ya agbana. Everybody go die last everybody go die. Everybody go kpai ka ahụ bụ eze ama na a ga-echi echi. Mana ịmaghị ka ọ ga-esi adabara gị. Ịmaghị ka ọ ga-esi adịara gị nke a bụ otu ihe doro anya n'ihi ị na-ajakakwala eze ebe a gwara gị na mmadụ nwụrụ marakwa na ibukwa imi ọnwụ you go die one day. Kama ekpere anyị bụ anyị agaghị anwụ ọnwụ erughị eru. Ọnwụ ike agaghị abụ oke nke anyị ya bụ ekpere onye ọbụla mana ya bụrụ maka ọnwụ wigo kpai otu a anyị nwa na ugbu a ji 100 bifo na-anọrụ 100 years n'ụwa. Yes, calculate wa ya maka ihe ọgwọ o nwere ebe ị ga-erudi n'ụwa asef gị chọwa ịnwụ gị chọwa make you die make you kpai go rest. Ababela wata wee bere ya kọde nwaanyị ọma EFCC akụkọ anyị nụrụ ekwuola na n'oge na-adịghị anya ha ga-adọkpọrọ Ngige Chris Ngige gaa ụlọ ikpe. Anyị nọrọ na enwere ike ime ya n'ụbọchị taa. Enwere ike ịdọkpọrọ ya bụ Chris Ngige gaa ụlọ ikpe n'ụbọchị taa. Ha kpọrọkwana ya gụọ ya bụ ụlọ ikpe ka anyị zuo ike. Make we rest. Make we rest. Ahụebere ya nwaanyị ọma Nasarawa enwe na onye kọmishọna ndị uwe ojii ọhụrụ. Onye kọmishọna okwu ya gbagotekwara CP Omar Ahmed Chuso. Okwu ya gbagotekwara. Degree na awọta. I dey tell you. Degree na awọta. Onye akwụchi m asị gị apịrị onye aka. Quality ya. Ọwụhụ by quality or by what you can offer. Akwụya. Yes. Or by what you can offer. Ngwanụ ka anyị lewe na-ewerela nị ya nụ ka anyị mara nụ. Amami na awọta. Wee bere ya godem ka anyị gbapụ ya ọsọ nyonyeke n'anya n'akwụkwọ akụkọ Daily Post. Gezie ntị unu atakwala Tinubu taanụ Makindo taa maka ihe otu pati PDP na-agabiga ka otu pati APC na steeti Ọyọ gbara ndị Naịjirịa bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na opekata mpe ụmụ akwụkwọ 8 nke mahadum UniJos anwụọla n'ihe mberede okporo ụzọ. Judy Austin akwa n'ụwa ya kwuo na a na-ebuso ya agha ime mmụọ bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na
ụmụ nwaanyị nwere BBL nwere agba ọjọọ ka rugaji akụ egwu kporo aya Tinubu si na ọ na-ebuso ime nrụrụ aka aghọziela aya ndọrọndọrọ ọchịchị ka Atiku kporo bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ngafere Fubara gafere baa n'otu pati PDP anyị emetarala Fubara ebere Fubara emegbuola anyị ka otu pati PDP kporo a ga-akpọpụ Ngige n'ụlọ ikpe n'ụbọchị taa bụ Fraịde ebe ka ọ dị EFCC agbaala ya akwụkwọ n'ụlọ ikpe bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na Fubara gara zitere anyị ndị bụ nkịta Fubara gara zitere anyị ndị bụ nkịta ya ji agba ụja ka ọ dị o jila nwayọ nwayọ na-ada ka onye isi oche ụlọ nzukọ omeiwu steeti Rivers bụ Martins Amaewule kwuru ụgbọala ukwu tirela n'ụlọ ahịa ndị mmadụ ere na pịapịa dịka ọkụ ọgbụgba bịara gbajaa Beja Trailer Park dị na steeti Lagos anyị akpọpụbeghị ndị anyị nwụchiri iji ego zụọ vootu na ntuliaka elu gọvanọ steeti Anambra n'ụlọ ikpe ka INEC kwuru echega m nwa evidence choke asị ọtụtụ ndị jiri gịnị ego zụọ vootu gị hụchakwa ha jidekwa ha sịkwa anyị bịa akwụkwọ ya n'akwụkwọ bịazie na-akọwara anyị na ọ na-akpọpụbeghị ha n'ụlọ ikpe for waiting ọ na-akpọpụbeghị mgbe kesi jụrụ oyi kesi jụzi oyi abịazie gbugbowa ya when you hot you go carry evidence ya bụrụ mụ na Clara ugbu a ọ na-adọkpụrụ anyị immediately uje hilos aka na aka ịkpa unu echewere anyị hilos n'ụlọ ọrụ anyị ebe a na-echezi mgbe anyị si na redio pụta unu agaghị echete ka anyị si na redio pụta unu abịa ọfọma ike a bịa ma buru anyị chewe anyị ihu n'ụlọ ikpe ozugbo ya akpọwa memewa ị hụrụ obodo anyị bụ Naijiria ga-akpachapụ anya unu jidere ndị mmadụ ebe ha ji ego na-azụ vootu na ntuliaka elu Una catch them. Uche since emecha ntụliaka elu steeti Anambra. Una catch them. Una catch them. Na still never carry them. No be say una never catch them. Una catch them. Jidezie ha otu a. Bịazie na-akọrọ anyị na ụna akpọpụbe ha n'ụlọ ikpe. Ụna akpọpụbe ha n'ụlọ ikpe. Ka mba ka anyị kọwara ụna aka. Make we dey clap for una. Ụnụ ga-akpọpụ ha n'ụlọ ikpe mgbe Soludo chịchara rituo kesi ajụ oyi gị bụrụzie agawazi ụlọ ikpe uche ihe kwuru na tru o se iwu a na-enye n'ala anyị nwere ndị ọ na-efevọ o nwere ndị ọ na-efevọ nwaanyị ọma ị na-amaghị mara isi am ị na-amaghị mara dịka onye isi ala nyere iwu si ele ndị ọgaranya napụ ha ndị uwe ojii mmanya ọ na-eji ndị uwe ojii aga mana ọ sịkwa na ọ ga-eme ihe niile o nwere ike ime iji hụ na gịnị anapụtacha ndị niile bụ ndị ọgaranya ji escort na o nwere ndị iwu emeghere ya o nwere ndị emeghere ya nke a bụ ihe doro anya n'ihi ya INEC biko ihe ọnụ na-akọwa anyị aghọtaghị even o kwesịghị ịnọ 2 days ọ na-adọkpọrọ ndị aga ụlọ ikpe ga kpee ha ikpe ndị na-aga mkpọrọ gịnụ nọrọ na-edile yi ha kpọkwana ya gịnị nonsense and ingredient. Oh God. So unfortunate, so Clara nwoke uche clever. Ha dị ego. God akụkọ anyị nụrụ n'ụtụtụ ekwuola na ụgbọala ukwu tirela n'ụlọ ahịa ndị mmadụ nri na pịapịa dịka ọkụ ọgbụgba bịara gbajaa Beja Trailer Park dị na steeti Lagos asị inweta ọkụ. Uche aka ịma na this season ka ndị mmadụ na-atọlatachi ngwa ahịa. Ya kwara ugbu a ka ihe a ga-abịa ịgba ọkụ. Uche ndị mmadụ ga-ebekwa anya ha ọ dị egwu nwaanyị ọma otu pati PDP anyị amaghị pati PDP nke ọwụ ma ọwụ nke Wike ma ọwụ nke kedu aha Turaki anyị amaghị nke ọwụ ka ọ dị ya bụ otu pati PDP apụtala ha na-agbafubara na ịhụrụ ngafere ọ gafere baa n'otu pati APC ha na ọ ga-akwa mmakwara ọsọ ga-ebe anya ya na ọ ga-akarịrị mmakwara enweghị ihe mere ọ na-agaghị ejiri eti ya na ihe a wrong decision always step in the wrong direction gịnị mere o ji mee nke a you took PDP unawares a whole PDP wee na-asị ya hụrụ gị ị ga-ebe mmụọ uche o aka nwere ka PDP nọ na-eme asịkwara na-ahaji mma ya na anwụji ya na-ahaji mma eche ma anya ndị ka PDP ji na-eli izuche a lot of states steeti ndị akpọrọ aha steeti agụlanụ nke unu ga-ejizi oh my God
steeti agwala ọ dị egwu ka ọ dị Atiku na onwe ya apụtala kwuo na aya Tinubu si na ọ na-ebuso nrụrụ aka na ọ wọziela aya ndọrọndọrọ ọchịchị yes ọ wọziela aya ndọrọndọrọ ọchịchị ọ wụzi aya o jizi ele opposition na-apịchi ha aka n'ọnụ o wee bụrụ ya nwaanyị ọma Rujaja akụ egwu ọsọ ụmụ nwaanyị niile nwere BBL akwi maka na-akpọ BBL ike ukwu no ike ukwu you go leave the one wey God give you you go add another one na you BBL si na nwere agwa ọjọọ how ọ ihe o kwuru how Ruja how enwere ike ịgbara enyi ya ọjụ sị ndị ọbụla nwere BBL nwere agwa ọjọọ mana kedụkwanụ ka mmadụ ga-esi chekata echiche ihe gbatara ya n'uche abụrụ ime BBL uche hụkwara ihe ya bụ n'ukwu abịa mee ka a na-eme ya bịa nwee ntị akwa ime ukwu a na-akpụ ukwu nwere ntị ya na-ayọ ọ na-ayọ ọ na-adị fem ya maa mma ya ole yiri ya hụrụ rege na fem ya ọ na-adị kakaraka ya dị kpemkpem dị kakaraka dị gallant plenty of them this our celebrities you don't touch am I no touch am but I see am uche most of these are celebrities touch ha no ịkọta ha n'ego gị fly ya ọ na-ama ha mma too much ya ole izi ya na gị na-agazi ya na-eme yom ya na-ayọ ụmụ oke ya ịnọkwa ọ dị ego wee bụrụ ya uru jasa ịgba ọnụ na ịbụrụ onye na-eme ihe dị otu a iwe onye agba ọjọọ ị nwere bad character wee bụrụ ya nwunye Yule Edochie second wife sorry second wife ka Judy Austin apụtala kọnwa ya na chi ya na-ekwu na ọha na eze ha ga-ewakpa na a na-ebuso ya ime mmụọ na a na-alụso ya ọgụ n'ime mmụọ uche ya na-alụso agha ime mmụọ na ị bụrụ onye na-ebuso Judy Austin n'anya n'ime mmụọ kwụsịkwa ya leave Judy Austin alone kwụsịkwa ya Judy Austin sa na-atakụlụ ya spiritual work a na-agba ya ya bụrụ na ọ gị nwa onye na-atakụlụ Judy Austin stop it please chọpa ịkwa stop it o ya bụ nwaanyị etiela mkpu n'olu dị ha sị gịnị ka m mere ụmụ mmadụ mere ha ji achọgharị mkparakparakpara mere ha ji achọgharị they want to kill me mana uche o on the second thought ejikwala ka ga-emete onwe gị sikwa na ndị ọzọ chụga gị I just dey talk randomly no use your hand dey pursue yourself because say people dey pursue you thank you God n'ụbọchị ụnyaahụ ka anyị mekwara ka ị nụrụ na opekata mpe ụmụ akwụkwọ asatọ at least 8 students nke mahadum UniJos dị na steeti Plateau anwụọna n'ihe mberede okporo ụzọ akụkọ wee na-akọ na ụgbọala ukwu trọk bịara nnọọ ụdọ njigide ụgbọala ya bụ breki ya bịara dọbie ya akụrụ bọọsụ a gbirrim kụgbuo ụmụ akwụkwọ asatọ otu mgbe opekata mpe that means it was more than 8 students ka ihe agburu yesterday yes ka this thing yesterday ozu ụmụ akwụkwọ anyị ịva aya sara n'ala ụmụaka nọ mahadum asị ya nwere ebe ha gara n'abalị ajizi ụzọ ụtụtụ na-alọta early morning ka ihe a mere na so they meet their death kedu ihe mere unu ga-eji aga ije abalị ụmụaka unu gakwara n'ihe ka unu gara n'abalị ọ dị ego o wee bụrụ ya ka ọ dị ka anyị gbapụ ya ọsọ nyonyeke n'anya n'akwụkwọ akụkọ Punch gezie ntị Fubara na-achọ ka e nwee gbọrịgbọrị ọzọ na steeti Rivers ka onye isi oche ụlọ nzukọ omeiwu steeti Rivers bụ Martins Amaewule kwuru bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Punch na ya bụ otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ahụrụ m otu pati PDP n'anya mana ihe mere m ji gafere n'otu pati Akọdọ pati bụ iji chekwa onwe m ka gọvanọ steeti Ọshụn bụ Ademola Adeleke kwuru aka chịburu steeti Ọshụn bụ Olagunshoye Oyinlola apụtala kwuo na ọ bụ Tinubu kpatara ihe na-ahịọtụ n'otu pati PDP otu Labour Party apụtala kwuo na onweghị ihe dịka ọtọmatik tiketi ha ga-enye Peter Obi bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Punch na ya bụ otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na
amaghị m obodo Tinubu na ama amụma iziga m ka Femi Fani Kayode kwuru. Obodo again. Ịma ọ bụ na agwapụtara dịka ambasadọ. Ọsọ amaghịzi ebe a ga-eziga ya. Ya ihe a ka Femi FFK. Femi Fani Kayode. Na-agba ya ajụjụ ọnụ na ya ihe onyonyo TV. The man provoke. Ya bawara ndị nta akụkọ. Ya bawara ya. How you go ask me that kind of thing? Who sent you? Tell and say you know see me. Tell and say see. Uche. For national TV. For na ịma ihe na-eme ndị ndọrọndọrọ ọchịchị anya bụ na yes ha nọrọ n'ọkwa ahụ. Ndị ọzọ wuzie ewu n'anya ha. Ndị ọzọ wuzie ewu n'anya ha. Uche ịnweta ka ha ga-esi na-agba mmadụ ụka. Azine. Iche asị na-enyere nwoke a chance ihe ọ gara koda boy ọ gara koda man mkpọrọ. Agwara nke eziokwu ya na-aba na-abari na-abana. Stop that noise. Yo wule ya yo kpụpụ ya ọkụ n'imi. Yo dosi ya. Yo wule ya. Oh, you Uche. Ọ bụrụ na si man to man. Oi, that boy, that man. Ọ gara nata ụda ya n'aka FFK. Ọ dị egwu. Dị Igbo mụrụ nze ma ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rekọm iji gwa ogere je ṅụrụtụ mmiri ma kwacha akpịrị ya bụrụ ma anyị lọghachi unu manụ ka anyị si eme ya anyị ga-abịa nnọọ mee ka leba ya anya bụ isiokwu anyị ji wee wụchaa na nke ụtụtụ taa bụ isiokwu gbadoro ụkwụ na mkpamkpa ndị na-achara ma na-ere akụkụ ahụ mmadụ organ harvesters na-akpa na steeti Imo. Anyị wee na-ajụ gị sị ị nụtụla maka nke a gịnịkwanụ ka a ga-eme iji kwụsị nke a na steeti Imo? Nọrọ ebe ahụ emeela ngagharị ya bụrụ ma anyị lọghachie anyị arazie ya bụ dara ka ọ dị dadarara agagharịkwala agagharị. The sound of the city. Echo 100.7. December is finally here. Echo FM is one. Owerri, are you ready? Join us as we celebrate our 1-year anniversary. We have lots of fun activities and giveaways planned just for you. On Sunday, 7th of December, it will be Echo FM and Fans Football Fiesta. Venue, Old Stadium Owerri off Tetler Road. Time, 1 p.m. Entry is free. On Sunday, 14th of December, it will be the Echo FM Kiddies Santa Fiesta. Venue, Echo FM premises at the King Square, number 4 at Joko Street off Redwood Road and close to the Old Stadium of Tetler Road. Time, 1 p.m. Ticket amount for children, regular 5,000 naira. Ticket amount for party excursion, 10,000 naira. Amount for pageant forms, 10,000 naira. On Sunday, 21st December, our anniversary day, it will be the Echo FM Married and Mingle Show. Venue, Benchmark Hotel at number 12 Oduobi Crescent, Ikenegbu, Owerri. Time, 1 p.m. Ticket amount for singles, 3,000 naira. Ticket amount for couples, 7,000 naira. You can purchase your tickets at Echo FM located at the King Square, number 4 at Joko Street of Redwood Road, Owerri, or pay into the company account, which is 1898340588. 1898340588. 1898340588. Bank Access Bank. Account name, The King Holistic Communications Network Limited. Share your receipt on our WhatsApp number 0707-491-3438. 0707-491-3438. 0707-491-3438. Don't miss out on the fun. See you there. Financial Services Regulation and Coordinating Committee, FSRCC, tinyere National Broadcasting Commission, NBC, Johere Adohon Bodakanante, banyere ndị na-atụ mgbere ego iwu akwadoghị bụ Illegal Financial Operators, IFO, nke na-eme ka ndị mmadụ ghara inwekwa ntụkwasị obi ọzọ, tinyere na ngalaba na-ahụ maka ego na Naịjirịa enweghị nkwudosi ike. Ha jizi ohere agba ndị ọha obodo ka ha kwụsị ịtụnyere ndị na-atụ mgbere ego enweghị akwụkwọ ikike. Ị nwekwara ike ime nchọpụta banyere akwụkwọ ikike ụlọ ọrụ dị otu a site n'akara webụsaịtị ndị a: www.cbn.gov.ng,
www.nicom.gov.ng, www.pencom.gov.ng, www.sec.gov.ng, www.fsrcc.gov.ng. maka inye mkpesa banyere gburugburu ego n'ụdị ọbụla kpọọ CBN 0817-665-7060, SEC 0209-462-1168, 0916-772-3240. Ozi Asinaga, FSRCC. Please listen to these important announcements. Own verified land with peace of mind with Cool Army Estate. Looking for secure, well-documented land in a prime location, Cool Army Estate is your perfect choice. Developed by Cool Real Estate, these estates offer real value and peace of mind to every buyer. Cool Army Estate is located at Obinze, off Futo Junction, directly behind 34 Army Artillery Brigade in Owerri. The estate enjoys strong military presence and top-level security. It comes with a certificate of occupancy gazetted by the Nigerian Army and complete documentation, which includes receipt of payments, contract of sale, deed of lease, letter of application. Current promotion price: residential plot 500 square meter at 12 million naira, 1,000 square meter at 24 million naira. Commercial plot 1,000 square meter at 35 million naira. Estate feature include helipad, 5-star hotel, central gas system, constant electricity, water supply, army secured access. You can visit us at Owerri behind Great Wood Hotel, in Lagos, Gold Crest Mall, Lekki Ekpe Expressway. For more information, you can call on 0704 800 896. That is 0704 800 896. Or you can visit us at www.coolrealestate.org/ourproperty.php. Cool Army Estate, where luxury meets affordability. This is an infomercial. Do you love baking or dream of starting your own cake business? Welcome to Be Joy Cakes and Events Academy, where we turn your passion into a profitable skill. At Be Joy Cakes and Events, we offer hands-on training in cake baking and decorating, pastries and small chops, event treats, and business tips. Our students don't just learn, they create magic. And guess what? We're offering a 3-day free Xmas practical baking class. Yes, totally free. This class is perfect for beginners and anyone who wants to experience what our academy is all about. In just 3 days, you'll learn the basics of cake baking, simple pastries, and decorating tips, all in a fun, practical environment. The venue is at Be Joy Cakes and Events Academy, Area M, Zone C, Holy Trinity Road by Comfort Orphanage. Date: 9th December 2025. Time: 10 a.m. Limited seats available. Register now. Don't miss this opportunity. For more information, please call or WhatsApp us with the numbers 0706 324 0837 or 0706 324 0801. Again, 0706 324 0837 or 0706 324 0801. Join Be Joy Cakes and Events, where we bake dreams into reality. Welcome to Aragon, the home of complete elegance and luxury in your bathroom and kitchen finishing. Aragon is your sure plug for housing luxury and branded products, from Geberit toilet seats and wash hand basin cabinets of assorted types to Hans Grohe shower heads, shower roses and mixers, and Jaguar tastefully styled toilet seats and mixers. That's not all. We stock the best quality in Ariston water heaters, both electrical and solar powered, of all sizes for domestic and industrial uses, and exotic bathtubs. Not forgetting our Spanish and Italian tiles, which come in all exquisite colors, textures, and shapes. Step it up with our Legrand switches, sockets, distribution boxes, and more. The future is here at Aragon, your one-stop luxury shop for your building's finishing, the first east of the Niger. Visit our showroom at number 80 Weatherall Road, Owerri, or call 0803 3456 249. Aragon, for your bathroom and kitchen solutions.
Summertime in Abuja. Looking for where to buy any kind of solar and electrical materials? See Divine Answer International Company Limited Owerri is here for you. We have all types of electrical materials like armored cable, aluminium conductor, TRS and XLPE cable, single and flexible cable, twin cable, all kinds of solar cable, solar rechargeable fan, solar water pump, solar panels and batteries, domestic and industrial solar street light, sockets and switches, distribution board, electrical bladers, flood light, knife switches, and many more. Visit us at number 69 Christchurch Road by Wedre Road, Owerri. For more inquiry, please call 0816-861-1973, 0816-861-1973. See Divine Answer International Company Limited. Truth is our watchword. All my life I've been chasing somebody like you. Somebody just. Hey, you don't break it again, oh. Fig Media, in collaboration with Honorable Hannes Dibejako, Commissioner for Culture and Tourism, presents Owerri Cultural Carnival, exhibition of masquerade, dance, music, drama, paratosol, and comedy, featuring the best superstars in town. MC Chooks, Mazi Dutch, FK, AJARA, Rancy, Frequency, and DJ Sako Gapekashite at that night. Date 10th of December, Intervillage Match kicks off. 30th December, 10 a.m. masquerade and cultural dance exhibition. 31st December, 11 o'clock, cultural concert. Venue, Njemaze by Moto Street, Owerri, Imo State. Get fee, regular 2K. Aleni table, 10K. Mbari table, 20K. Sponsor, ROS Lotto, Manjaro Water, Genosis Gadget, Festac Hotel, Ebokia Pharmacy, Honorable Chidebere Meribe, October 11 Restaurant, Casa Mimosa Hotel, MS Satraco, Akanere Rice, Schoolboy, powered by DMW Movies, packaged by Fig Media. For more inquiries, make you call 090-2121-2634 or 0810-3927-377. Official media sponsor, Echo FM. Owerri Cultural Carnival, our culture, our life. Excellency Lady Dr. Chinyere Ihuoma Ekomaru JP, Osotaka Steeti Imo na ezigbo di ya, His Excellency Sir Chukwuma Ekomaru San FCIARB KSC JP na-ekele His Excellency Senator Hope Uzodimma bụ aka na-achị steeti Imo maka mmemme ncheta ụbọchị ọmụmụ ya. Ezigbo onye ndu anyị, ezigbo ọchịchị na mbọ niile na-agba maka agamnihu nke steeti Imo, mpaghara ala Igbo nakwa ala anyị bụ Naịjirịa gba gburugburu ka Imo steeti ji wee bụrụ akwa akwụrụ. Ekpere anyị wee bụrụ ka Chineke na-aga n'ihu n'ịgbaga ume nye gị amamihe nke ị ga-eji wee na-elekọta ndị ya. Happy birthday sir. Ọ bụ Her Excellency Lady Dr. Chinyere Ihuoma Ekomaru JP bosota aka na-achị steeti Imo na ezigbo di ya His Excellency Sir Chukwuma Ekomaru San FCIARB KSC JP bịanyere aka n'ọkwa. It's the sound of the city. Echo 100.7. You don't wanna even, baby Natasha. You don't land up for Igbo, baby. na-agakwa ma na-agarubeghị ebe a na-aga ije ka bụkwa ọgịga ka ọ dị Igbo mụrụ nze ma mụọ ọzọ. Biko gere n'ọkwa ndị a dị oke mkpa. Ndị executive na ndị otu Electronic Technicians Association Imo State ma ọ bụkwa ETAIS na aha mkpirisi bekee nke isi ụlọ ọrụ ya dị n'Owerri ji ohere a na-ezighị ka ị bịa sonyere ha na mmemme ncheta ngwụcha afọ ha ya na inye ihe ntụrụ ugo na iwepụtara ọha na eze amanaki ha. Ya bụ mmemme a ka ha ga-eme n'okpuru ọchịchị onye isi oche ha bụ Dr. Agodi Okoro na osote onye isi oche ha bụ Mayor Paulinus Eke bụ onye nwe Poly Electronics. Ya bụ ihe omume a ga-ereji n'ụbọchị Sọnde bụ abalị 14 nke ọnwa Disemba anyị nọ n'ime ya ma ọ kụọ elekere 3 nke ehihie kpọmkwem na Christ the Good Shepherd Center dị n'Ozi Mbise Road Owerri. Ndị ọbịa pụrụ iche a ga-ahụ na ya bụ mmemme gụnyere Maazị Simon Onyeekpere bụ onye nwe Ọsa Igwe Electronics, Sir Obinna Iheama bụ onye nwe OBZ Electronics,
Honorable Dozie Julius Kennedy bụ onye isi oche Imo Artisans ma bụrụkwa onye steeti coordinator Nigeria Artisans and Technicians na steeti Imo. Ndị ọbịa ọzọ a na-atụkwa anya ha na ya bụ ọgbakọ gụnyere Chief Adedeji Oshinowo, Maazị Enyobi Kenechukwu Uchenna bụ onye nwe Dash Electronics, tinyere Maazị Onyebuchi Ede bụ onye nwe Unique Homes Electronics and Furnitures. Nnukwu onye ọbịa ga-ahụ maka mmemme a bụ Maazị TC Mmadu, onye isi oche. Ndewo maka ige ntị. Biko Igbo ọma na-ege ntị, gerekwanụ ọkwa dị oke mkpa. Overcomers Christian Mission Church Umoyima branch dị na Emmanuel College Layout Owerri chọrọ nnọọ iji ohere a mee ka ị mara maka ihe omume ha nke a kpọrọ 7 Days Altar vs Altar bụ nke ga-ehi ode n'ogige ụlọụka ahụ bụ Overcomers Christian Mission Church Umoyima branch dị n'azụ ụlọụka Deeper Life Church dị na Emmanuel College Layout nke Wedra Junction. A ga-amalite ya bụ ihe omume na Mọnde abalị 15 nke ọnwa Disemba wee ruo Satọde bụ abalị 20 nke ọnwa Disemba anyị nọ n'ime ya ma ọ kụrụ elekere 5 nke mgbede wee ruo elekere 7 nke mgbede ụbọchị ndị a. N'ụbọchị Sọnde bụ abalị 21 nke ọnwa Disemba anyị nọ n'ime ya a ga-enwekwa anointing oil service ma ọ kụrụ elekere 8 nke ụtụtụ kpọm wee ruo elekere 1 nke ehihie nke otu ụbọchị Sọnde ahụ kwa. Ndị ozi Chineke ga-awụcha na ya bụ ihe omume gụnyere Bishop Francisca Ezugo bụ onye General Overseer nke ya bụ ụlọụka. Onye ozi Chineke Reverend Leo Onyeneke bụ onye ga-esi mba South Africa bịa ya bụ ihe omume. Tinyekwara onye ozi Chineke Pastor Noel Anomnihe bụ onye nchụaja nke ya bụ ụlọụka. Jizọs bụ eze. Ndewo maka ige ntị. Gerekwanụ ya bụ ọkwa dịkwa oke mkpa. Ezi enyi amaka, ezi enyi amaka, ezi enyi amaka, ọnụrụbe nwanne agbala ọsọ. Ndị otu anyị, ndị enyi anyị na ndị ji aga ọrụ anyị ọfọma anyị hụrụ n'anya. Anyị na-enyechasị Chineke otito niile maka mmemme ncheta afọ 10 anyị gbarala ya na mmemme nke ugbo abụọ anyị ji anabata ndị ọhụrụ n'otu anyị bụ our 10th anniversary and second induction ceremony bụ nke gara sịrịrị ngwerere bụkwanụ mmemme hiri odo n'ụbọchị Satọde gara aga bụ abalị 7 nke ọnwa Disemba anyị nọ n'ime ya kpọmkwem na Rockview Hotels dị n'Owerri. Ya bụ mmemme a bụ nke magburu onwe ya. Anyị na-ekelekwanụ ndị niile nyere aka iji hụ na ya bụ mmemme nwere isi. Anyị na-ekele n'ụzọ pụrụ iche ndị otu planning committee, ndị ọnụ na-eru n'okwu bụ ndị executives, ndị otu board of trustees, ndị bụ isi nkuji ụlọ n'otu anyị na ndị anyị kpọbatara ọhụrụ n'otu anyị. Ịdị uchu unu na ịdị n'otu unu ka bụkwa ikike anyị. Nye ndị ọbịa anyị pụrụ iche, ndị enyi anyị na ndị ji aga ọrụ anyị ọfọma, anyị si ya gaziere ụnọ. N'ụzọ pụrụ iche anyị na-ekele mmadụ dịka Honorable Ugonna Ozurigbo OZB. Anyị na-ekelekwa Honorable Engineer Innocent Ikpemazie, Honorable Ambassador Jude Agbụgba, Chief Sir Sylvester Egbuchunam Ume Ọhamadike na Osumenyi, High Chief Sir Ike David Onwekwe Dangote ndị Igbo, Chief Kenechukwu Dozie KC International, Sir Victor Nwanafọrọ onye echere Vimpat Group, Maazị Ihezie Charles Uchenna Zuche Global Enterprises Limited, Oriakụ Chiamaka Gloria Ọha Global Integrated Services Limited, Maazị Sirakusi Chidozie Chidos International nakwa ọtụtụ ndị ọzọ ọnụọgụ ha dị ọtụtụ ịgụpụta n'otu n'otu. Anyị na-asị ka Chineke gọzie unu ma kpọghachi unu mmaji pụrụ mmaji maka ọbịbịa unu. Onye binyere aka n'ọkwa bụ ezi enyi Emachike Nwanjo, onye chanselọ otu klọb a. Ndewo maka ige ntị. Ka ọ dị Igbo mụrụ nze mama ọzọ ka ebe a ka anyị ga-enye ya rịkọnyezi ohere ịbịa nnọọ tụlee ya bụ isiokwu anyị ga-eleba anya n'ụtụtụ a n'ihi ya agarịkwala agar. Somebody, so I shake it. And somebody, so I shake it. And
Godi Igbo mụrụ nze ma mụ ọzọ n'ụtụtụ a anyị alọghachiela ịbịa leba ya anya bụ isiokwu ya na-eke achịcha na steeti Imo. Organ harvesters a na-anụ ya ebe niile. Anyị wee na-ajụ gị sị ị nụtụla maka organ harvesters? Gịnịkwanụ ka a ga-eme iji kwụsị nke a na steeti Imo? Ya bụrụ na ị nwere ọsịsa ị ga-agbalị bulie ekwentị gị kpọwa akara ekwentị ndị abụọ 0911 20022 0911 20022 maọbụkwanụ 0707 454 1014 0707 454 1014 maọbụ gị gaa na Facebook anyị soro ibe gị zibatara anyị ozi nke ọbụla ị ga-eme gị gbalị agba okwe gị nkenke ma asị mmanụ akara dị otu onye ratọ ibe ya ratọ. Ị bọọla chi. Ụtụtụ ọma di na nwunye kachasị di na nwunye ndị ọzọ ma na steeti Imo. Ụtụtụ ọma injinia uche n'otu mere anyị dị mma. Awa injinia Frank Udebele Chamata Douglas na-akpọ uche Chineke na-agọzi na iwepụta isiokwu a ụnụ na-arụ ezigbo ọrụ. Ime ngwana mgbe m kwu ihe a sị otu agbaga Krismas na-emega m nkwụsị afọ gọvanọ steeti Imo steeti gọọmenti kwesịrị ịkpọpụta gị na Clara nye na awọdụ ntoruru ya onwekwo ya nwụọ. Ị na-aghọta ekwesịrị ịnọ na award of recognition because onye mere nke ọma asọ mere nke ọma onye mekwara nke ọjọọ aka atọ ọ na-eme na ihe ọma na steeti anyị kwesịrị ịnọ na award. Ama m na appropriate authority na ya na anụ m na-ege ntị m na-ekwu so n'isi ọnụ n'isiokwu anyị kwuwa taa uche ndị nchekwa gwara anyị sị na we should report any suspicious movement in our neighborhood. And I believe na ndị Imo steeti anyị na-agbalịkwanụ ọtụtụ na-akpọ na redio na-ekwucha ebe ndị wụcha prone areas a na-ekidnap na ebe a na-achara ndị organs dịka onye kpọrọ n'ụbọchị ụnyaahụ ihe mere ya nụ. Imo steeti adịbishọs Imo steeti nwere forest ihe anyị nwere obere ọhịa ịghọtara ana adịkwa m chọ na enwere ọhịa nọ n'Imo steeti ndị nchekwa na-agaghị abanwu mana ọ na-adịrị ahụ mgbe ụfọdụ ọ na-adịghị ka na-asị ha ncheta arụ ebe ndị Imo steeti agbala mbọ na-agwa ngwa ihe ga amata na ndị nchekwa chịrị ọrụ ha gara ọrụ lee ihe mere na nga ọkpala ịghọtara so ana m ayọ ha sị ha biko ha were ohere otu ndị Imo steeti na-enyere ha aka na ịgwa ha ọtụtụ ebe ndị dị iche iche ihe ndị agha anyị dị otu a na-eme ha gbalịa na otu ha si mee na nga ọkpala ha baa ebe ndị ọzọ dị iche iche ịghọta Imo steeti ebughị ibu ka ọ ga-awụ na asị na ha agaghị abafu kama kpọtakwa ndị nchekwa nwee joint task security disin dị ga-eme ka Imo steeti dị mma maka Krismas a na a ga-agba ya nnọọ ọfụma. A na-ekelekwe kọmishọna of polis ọ na-agbalịkwa na-asị ha biko ha jisikwa ike na ọgba mbọ na-agbalịkwa na ka mere eme ụbọchị amara ọnụ mma ndewo ya gaziere gị injinia Frank Uju ebelebe. Anyị ahụ n'ozi gị n'ụtụtụ a Chimaobi asị ihe awụ black charger na black charger charger m na-acha mmiri ha ga-wetara m black charger. Thank you thank you maka ịchọpụta eziokwu. Cooper Clark ya ka wa aha ndị British ọ sị Clara give am in head of charger si gị nye m head of the charger. Anyị ahụla nke gị Jesus last born ọsọ ọgụ uche finally your charger is here. Thank you. I don't give am charger. Ihe aha awụghọ my charger. Ihe eji eto Lilian ọsọ ụtụtụ ọma Mr. and Mrs. Uche ya gazie Kate Nwachukwu ọsọ uche na Clara obi ụtọ orange ọ dị ego ọsọ ọhụrụ anyị n'anya na o si awa tiketi ọkwa ya gaziere gị nọ anya ahụ na nke gị Aku Beauty ọsị our beautiful lolo leave your husband na trouble maker ọsị but you forget But forget Isabi dance na Chineke gozie gị with good and okay ya gaziere gị no anya ahụ na nke gị Cristiano Osion ọsọ ụtụtụ ọma Uchenna na Clara isi ohi ọsị kedu ka anyị mere anyị dị m nọ mma ya gaziere gị no ị bọọla chi. Uchenna Clever naval officer professor and practice Clara nwoke ọcha ekelele m onyere gị chaja
I don't give a charger on him. Oh, fake charger with him. It's not my charger. I know my charger. My charger knows me. But and yesterday, when he cleared out, but now charger calls on his charger. You know, I born out of the Bogaga. No, I don't give him charge. Anything concern charger. But I was thinking charger calls or charger get open here. Charge the okay, so Uche, you will find any of Lara, will find any idea. Okay, but the Bogaga. You can make it in the two my key, Shapa from an apple. Ucho, am I honey, teenage, not the estimation. And what I will for the president, I'll put by him. Natia, a book and the man, a brave woman about. I think in 1996 or Tokoto. I think it. It's am I him? Okay. Offer exactly like this, him and Ejipano pool, while your quality may in so, him to put like a more government in the cheaper. We only have a lot of hotels. Not worry. Hang your man up on an aladia, menu, my hemiggy, that water. That poor. And when I open like the motor before I have a motor, each or ever. You shine a mana, epi, moto, each or ever. And they have a lot of rapid. You have to be very, very careful before getting up a motor. Because in here, the all is terrible. No chichi, no security, because I am a man. Every minute shot are going to be over. All I get in here, Belata. There were. No, Engineer Mike C. Yabuchere Bigadala Yum Yum. Eziboto Yem Ugos. Isi Nazizi Batozige. Ese Hakuna Matata. Kaisedo na Clara. Nichere ni hai chorobi hendo ibona. But a proactive government. Na government hakusi ji anya egbu ndọrọndọrọ ọchịchị hakusi ji nchekwa ndị mmadụ egbu ndọrọndọrọ ọchịchị na kwesịrị ji aka ike eso ndị ejidere na nka. You know, na ndị security ha mekwano ka ndị mmadụ trust ha nke na ha hụ ozi ha enwekwana ike bịa kọwara ha ya gaziri gị no ugo osisi na zi ka ọ dị anya ahụ na nke gị Alabatus Collins onwe aha anyị na-agaghị ahụfa ọsọ ụtụtụ ọma uche na Clara ya gazikwara gị anya ahụ na nke gị Chibuzo Okere ka ọsọ uche biko na nnabata chaja ahụ I will not I will not two charger can wait this morning. Which no disturb me again. And you're the adjective gara. Two fake chargers. Use that fake. Can I call you here now? You know, only with the two fake chargers. Good original chargers. Aboard charger mixture. Charging port. Yawo chaga gray. Call the yana white. Clara, go and look for my charger. Mona will charge him, and you may wait. Go and bring my charger. Just like your Akpanson. Okay. On our choice, in London. I will many or 10 minutes in Kaimini Bana charger. On a check a minute in London. I don't hear. Can I call you here in Ako? You are provoking me. That sky charger. They don't say any charger with the charger blue. Baby, man, I charger on the scars. Give them a need to for you. By the way, you are no charger. You know who charger be this? Now my charger. Yes, we didn't on a use type C. Then I wait get never disturb. Can I call you here in Ako? When you brag new don't you attach your Tom Shabaga when you very disturb. Ako ihe na-akọ ka ọ dị ahụ na mozigi n'ụtụtụ a Don Peter ọsọ ụtụtụ ọmụuche na Clara na Nigeria na ọnọ in a bad worst condition ọ dị ego n'ọchịchị anyị nọ n'ime ya gaziere gị nọ anyị ahụ na nke gị good news sweet ọ sị na ihe abụ mbụ ya ọ na-esi Dubai na-ekiri anyị hello kelere m onye isi ala Dubai ezigbo ọyị m ọ sị ọhụrụ anyị n'anya na anyị gaa n'ihu n'ihe anyị na-eme ka ọ dịkwa ka anyị gaghachie n'ekwentị anyị na ụtụtụ a ịbọọla chi ya gazie ịbọọla chi nwoke agụ ọ dị egwu gaa n'ihu
Why you guys are not called here? Why did I watch you? What I watch you? Why I have to get Batama? Why the whole route to Awaga? I have to get Batama. Because they are moto. What you have or short, what I'm going to get that. That's the grandpa to get that away from that. Because every guy Douglas, the one boy, over 18 years or 19 years. Douglas. Also, oscillation is extra. No, she. There are the one and be fair. I'll complete it. There were. There were. Ya gaziere gị nọ ezigbote oyim Destiny Ọgbara izibatara ozi na Facebook anyị isi hụrụ na mbito na ịnanya anụcha anyị nke ọma kemgbe otu izu ụka ugbu a ọkwa anyị gbara ụnụ ya gịnị agwa ọ na-adịkwanụ mma gwa ụnụ na-enwe ndidi nwee gịnị ndidi ọ maka ọdịnamma ụnọ anyị na-eme maintenance nke a bụ otu ihe doro anya ị hụrụ anyị mechaa maintenance alọghachie ụnago filam na eji igbe agwa ya onye ọcha mami na ghọta ị hụrụ ọrụ nọ na ubi nọ na village gị ga-anọ ebe ahụ na-anụ anyị maka na ọ ga-adị hot like never before mami na ghọta nwere ike iji Facebook na-ekiri anyị ma ọ gị download Radio Garden app Radio Garden app nga owele nọ igode hear us ịchọkwa ige anyị ga-ege anyị mana ka anyị mechaa maintenance a from now ikekwe next week o nwere ike anyị ahazicha ya bụ ihe ebelebe egbuzie gaa n'ihu nye aka nwaanyị nke a si na kọnsepta onyinye o si Chifimo na Sista Magi Eko FM ụna abọọlachi o si ndị mmadụ erefuola mkpụrụ obi ha nye ya ekwensu o si tofia akwa ndewa wee bụrụ ya ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rekọm iji hụ ohere nabata ndị ọbịa anyị na ha ga-anọrị n'oge na-adịghị anya n'ihi ya ndọrọkwa ebe ahụ agagharịkwala agagharị baby na ye be so when I'm on the BBI